Nna Anna ka m gwara gị. Boy, now I'm too much. Nchọ ka m wee finish project ahụ ngwa gwa na dị ya. ana niile o bukakwa o mana nna anyị ilezikwa anya ya ọ bụkwanụ na enwụọ na ilechazi ya nke m mejizi wee zụọ ụmụ ihe na-ekpere m ekpere ọnwụ ọ sị na nchọ ire anyị sọbụ nke nna nwụ ka eji wee zụọ mana anakwa m ekpere gị ekpere ọnwụ mana gagazia na posta niile gasị ebe niile ụmụ nwoke ka a na-edesi na posta ụmụ nwoke na-anwụzi ha dị ndị nwụrụ anwụ 10 ụmụ nwoke nwụrụ gburu ebe 8 ọkwa ya ụmụ nwaanyị kpụrụ na ụmụ nwoke na-aka ụmụ nwaanyị na-enye ndụ ọkpọkwanụ ụmụ nwaanyị na-enye ndụ n'ụlọ ebe ọnwụ ka wee tie aka ụmụ nwoke na-anwụzi ka m fụrụ nke njizi ụmụ na onye ebe ọnwụzi na nwụzie na asịkwa m na ya abụghị ihe injinia me na gesozikwe ihe nkwu aiso n'oke hapụela ana m na-erekwu ya ebe m na nne ya na-ekpere m ekpere ọnwụ ọwụzi onye mba n'otu aya ekwubekwu ihe anya